Chivu Jerry, Josiah Wezoke, Oborodike, one of listing. Ezebunafo Fojoto, Urimile, Ezoimo, Ebepedike Ndibo, Oliver Digo Gwana Boge, Chairman of Chief Executive Officer. CJ Group Intercontinental Limited Yano Dozakia Lolo Angela Onyebuchi Owezoke Oduko Namba Emekwe Dike of Igbo land Emekwe Dike of Igbo land Chivu Josiah Wezoke nwa mama of Igbo land Ezebunafo Fojoto of Igbo land Chief Sir Shesugeke Ojiro so one of Nguru Imerienwe Ngobala Ndi nyela kanu werika Chukwu na-ngozi gị nwanne Onye ọbụla na-ekpele ga-ekpele ndụ n'ụwa ogologo ndụ na-arụ isi ike Akụ na ụba gị ga-abụ elisi Founder Chief Executive Officer Infotex Systems, Computer Training and Consulting Incorporation, USA. Yana Kindicare Incorporated in America. Kenelo Mondo Jaku Wanyoma. Lady Lolo Lilian Ngozo Gumi Keke Wanyoma. Ugo Chiriozwa. One of Nguru Ngobala Ochiroswa one of Nguru Ngobala Onyoma Ochiroswa one of Nguru Ngobala Chivu Jesugeto Imona Ochiroswa one of Nguru Ngobala Omu Nigeria ndi nyela aka Afabaloba Umu America ndi zula zerika Umu China ndi zula zerika Ochila hozwa Ezi mwabulo mbodi ya nanya